na-ekene unu n'ụtụtụ a. Ya dịrị nwoke mma, dịkwara nwaanyị mma. Anyị abatara na BBC Igbo, bụ ebe anyị na-ewetara unu okwu dị iche iche bụ nke na-amasị ndị Igbo, ọkachasị n'oge ugbu a. Anyị nọ na obodo nwere ka o si wee taa nwa akpụ. Ọ dị mkpa na anyị ga na-enwetara unu okwu dịka ihe si eme ebe niile ọ na-eme. Aha m bụ Maazị Chris Chukwudị Nwokereke Nwodumma, nwa nne ya gburu ịnyịnya gbuo ehi. Ọmụwa n'ebe a. Ọ bụ unu n'anya na mpaghara ihe onyonyo nke ọzọ, unu ga-ahụ oke dike anyị na ya nọ bụ Maazị Ralf Uwazurike. Ọ bụghị onye a na-akọwa, onye ọbụla mara onye ọ bụ n'ala Igbo niile gbaa gburugburu. Mụ na ya nọ n'ụtụtụ a ka anyị wetara unu okwu dị mkpa. Atụpịa ụmụ ihe ụfọdụ ọnụ dịka otu o kwesịrị ịdị. Biko Maazị kene ndị Igbo. Maazị ekene n'anyị. Maazị biko, ajụjụ anyị chọrọ ịjụ gị n'ụtụtụ a bụ ajụjụ ihe nke anyị tekwutere n'ụtụtụ a, bụrụ ajụjụ dịkwa ndị Igbo mkpa. Biko kọwagodoro anyị maka ihe anyị nụrụ n'ụtụtụ a na ọba egwu soshal midia, bụ vidiyo ị mere ebe ị na-ekwu na n'eziokwu n'oge nwa bụ isi sekpụ ntị, bụ onye malitere usoro nnwere onwe bụ IPOB, ya bụ Indigenous People of Biafra, na ọkwa gị meghere redio Biafra. Ikwuo na ihe a ọtụtụ ebe, mana o nwere mgbe ụfọdụ ọ na-adị ka ndị be anya na ha aghọtacha dịka esi ekwu ya. Biko anyị chọrọ ka ị kọwagodoro anyị ugbu a maka ya bụ ihe pụtara na soshal midia n'ụtụtụ, bụ ebe ị nọ na-ekwu maka ihe na gị na onye isi ndu ndị IPOB. Kọwagodoro anyị kedu ka isi malite ya bụ IPOB na ka isi malite redio Biafra. Ọ bụrụ mụ malitere IPOB. Ihe malitere bụ Movement for the Actualization of the Sovereign State of Biafra, myself, and Nnamdi Kanu n'onwe ya bụ onye otu m oge ahụ. Malitere ya bụ otu na 1999. Mana ọ bụ oge 2009 ka mụ gara London gaa iwe redio Biafra London, nke m nyefere n'aka Nnamdi Kanu ka ọ manejiwe. Eche m na enwere ndị Igbo ga-anọtasị ya mmarụ na ọmụa bidoro ihe gbasara Biafra na 1999. O nwere onye Igbo na-amara otu Nnamdi Kanu ji bata n'ime ya. Mana echere m na onye m ga-abịa kọwawa taa. Ihe m kwuru ụnyaahụ bụ maka otu ihe anyị na-eme ji alaghachi azụ n'aka anyị. Ị na-anya n'afọ afọ atọ gara aga, afọ anọ gara aga, ndị otu m na-eche Abakaliki eyiricha akwa sekuriti ha, Biafran sekuriti, were Biafran flag wee tinyechaa na meshin ha, motosaịkụl ha na-agba, si Abakaliki gbara motosaịkụl bịa mitin anyị na Owerri ebe a. Enwe onye na-enye ha nsogbu. Ndị uwe ojii Naijiria bugodo ha n'ụzọ, ha efere ha aka, mere ha aka, ha na-ekele dịka ndị otu na ndị otu. Mana taa ihe dị otu adịrọzi. Mgbe mbụ anyị na-eme ihe na-aga n'ụzọ, anyị na-eji flag anyị, flag Biafra, iche efe nwere onwe, efe Biafra. Mana ihe dị otu a na-adịzi taa. Anyị alaghachikwa n'azụ oge 1999 bidoro ihe a. Anyị alaghachikwa n'azụ dịka na-alụ agha.
ịchọ onwe gị sị kedu anyị na-agazi n'ihu ka anyị na-alaghachi azụ kere ebe niile na-adụgara anyị taa maka na tikwa ụzọ gboo ewebatara n'ime ya mụnwa bidoro ihe a na-eme nwere onwe n'ụzọ na-abụghị tikwa ụzọ gboo mana taa ewebata tikwa ụzọ gboo ihe anyị na-eme a na-afụzi anyị dịka ndị ọjọọ taa enweghị ga-agazi n'ụzọ na-ekwu maka Biafra onye kwuo maka Biafra egbuo ya ya ka esipụrụ ya otu ọ dị mbọ tutu m ebidokwa ya na 1999 ọ bụ ebe anyị laghachi ugbu a enwere okwu m kwuru ụnyaahụ sị na ọ na-akpọ mmadụ na-eme ihe onye isi na-eme ihe ya na ihe ọ na-eme na-akụziri ya ihe nkwukwe na ọ bụrụ na enwere ihe ndị a ga-apụta ọ bụrụ onyonyo ka anọ taa sị m ihe niile m mere mgbe gara aga na asị mmeghachi ya ga-eme ya otu ahụ m kwuru na mma meghachicha ya otu ahụ enwere ndị m ga-agbanwe nkwukwe ụnyaahụ sị na Nnamdi Kanu pụtakwa taa asị ya ihe niile o mere mgbe gara aga ọ ga-ebekwa ya otu ahụ asị ya meghachi ya ọ ga-asịkwa ya ga-emeghachi ya ya ga-ebekwa ya otu ahụ enwere ndị ọ ga-agbanwe ọ na ọpụta taa eche m na ọ ga-agbanwe bụ ime ihe tigbo ụzọ kwuo ọ ga-asị mba ya ma mezikwa ya na tigbo ụzọ kwuo ọ ga-afụ na tigbo ụzọ kwuo enweghị ebe ọ na-enye aka ọ ga-afụ na otu ihe eji edi mgbe aha mbụ agba otu ọ dị taa na-egbuola ọtụtụ ndị mmadụ ka ihe eji gbuo ọtụtụ ndị mmadụ na ihe ọ tigbo ụzọ kwuo ekwuru m ya mgbe dị anya ịma megbu uwe obodo a sovereign state mgbe mụ na unu kwuru okwu gara aga ma onyonyo nke mụnwa mere n'aka mụnwa na ịbụnụ njide ejidere taa mụnwa nọ na-atụ ya aka na atụ ha aka na si na ndị uwe ojii na ndị DSS masịkwa ebe niile unu nọ ekwuru m ya mkpọsị ahụ mgbe m na-ekwu okwu a na-aṅa ntị ha na-aghọta ebe m na-aga ma na-agwa ha n'oge m nọ a chọrọ ijide m onye isi ejire bụ Asari Dukpụkpọ na ọ bụ oyi nwoke bụ diplomat deputy ambassador from isi ụtụtụ ebe 5 o'clock in the morning siele ebe m nọ m si ala nọ m na be m na ya chere egidego m si mbe nwebụ onye gudere m ya agbanye fonu ya ama m na anya ọ na-agwa m oge a nsikwa ebe m nọ pụọ mana aghọtara m ya not only that esi m n'ụlọ anyị pụọ n'ụlọ m pụọ m kara gbagoro bọọlụ na field bụta ụmụaka ebe a ka a bịabịakute m so mkpọsị ya m na-ekwu okwu na-ekwu mesikwa mee onyonyo nke m m nọ na-agba ndị ajọ obi sị na ha masịrị ebe unu nọ ma ebe unu na-akpọ ma ebe unu na-eme ka ihe nne m na-agwa ha kwụ inye ha ndụmọdụ si kwa ọkwa na ọsọ na ha na-achọkwa unu achọ mana ndị na-agba okwu ihe ha dị interested in wekpọ gị iyi ịkparị gị anaghị ige ntị na ya na a sị na nwaanyị ọbụla bụ ụzọ chibu ite ga-enwe mkpọmkpọ ite enwere ihe ndị m na-ahụ ha na-ahụ in the next 100 years ha ma ahụ ya enwere m ga na-anụ ha ma anụwu ya enweghị means of communication or intelligence mana ị na-agbara ha ama ọ bụrụ na onye isi ha bụ onye ịnụma ihe a na-eme na strọgụ ọ ga-apụta hapụ ebe ọ nọ bịawa Afrịka ma ọ gawa Kenya ma ọ gawa Cameroon ọ ga-ama na mgbe ahụ a na-achọ ya achọ ebe ị nọ mụ na egwuregwu ọtụtụ ndị otu gị na Naịjirịa ị ga-ama na a na-achọ ka egwuregwu ụmụ ka ị ga-abụ ụmụ ndị otu gị aka ga-awụ a ga-use as evidence as witnesses against you ị ga-ama na a na-achọ gị achọ ọ mgbe ị ga na-eji na-agbagharị mana kekwe ndị na-agụ okwu ibi gwa okwu ha kparịwa gị ọ bụ ilu ka m tụgaziri ha mgbe a mụ na unu kwụsakwa okwu ma ga na-eme onyonyo nke m na-agwa ha na a na-achọkwa unu achọ ha na-achọkwa unu achọ bela aga m mechi ụta agba ya ọ bụ ilu ka m na-atụrụ ha na ebe unu nọ ha amasịkwa na onye emechara m si na ma nwunye gị na-esiri gị nri ha ama na ha chọrọ inweta gị ha ga-enweta gị ma na-etinye ka mana ha anaghị aṅa maka ha na-ahụ mazụ onye iro ha ndị be anyị na-atụ ilu sị onye na-eme ka m si eme ka m na-akpọ ọyị nwa na-ekwu okwu Biafra since 1999
onye ọnwụ na-apụtara si ahụ bụ onye Biafra na ya na-ekwu Biafra ya nwa bụ ọyị m onye a bụ ọyị m ma onye ahụ na-eme nke ọnwa ma ọ na-eme nke ọjọọ bụ ọyị m mma hapụ onye a sị na ọ pụta onye si na ndị na-ekwu okwu Biafra bụ ndị ọjọọ ha bụ ndị ori ma ndị si na ha chọrọ Naijiria like ndị mmadụ na-apụta na Facebook na-akparị ndị na-ekwu okwu Biafra na-akparị Uwazurike akparị onye ọbụla ọ bụ ndị ahụ bụ ndị bụ ọyị ndị bụ ọyị m ndị nọ n'otu Biafra so enweghị ka pụta ma abịa na mgbe ọ ga-emebido kwuo okwu ọjọọ ebunye na-ekwu okwu Biafra nọ ma na-eji echiche ọjọọ ebe na-ekwu okwu Biafra agbanyeghị otu ọbụla ọ nọ ya nọrọ m ga-afụ ya azụ nwanne m mana ịbịa nne ka ha si na-eme ihe ya dịzị ka ọ bụ ihe ndị iro ka anyị na-eme tata anyị nwee ịfụ onwe anyị n'anya dịka ụmụnne ya na-eme nwere isi maka na ị na-agba mgba ndị gị na a na-agba mgba ndị Naijiria ka ịbịakwa na onwe nwoke gwa ndị Biafra unu adịghị n'ọnọdụ ọma ihe unu na-eme enweghị isi onye ndị na-eme na-ekwu eze ndị si na onye otu m pụtara si na a ga-ekwu m na asọspekt onye ndị mee ya ka ndọndọ ọdọ ntị aka na ntị ihe a na-eme enweghị isi enweghị mgbe ị ga-eme ndị Naijiria na eji ike ma onye na-eme nke a na-eme nke a ọwụ igwu ose oke ị na-anya ịta ha ga-atinye mgbe a ga-ekpe ya ikpe bụ Ọktoba eji ya Ọktoba bụ ha chọrọ inweta intelligence from Ogbo nke Yoruba anụnwa Sunday Igbo ha chọrọ ka a kwụ na ma ndị Benin Republic a ga-efinish kes a ka a join n'anya dọpụta at the same time oge ejidere Asari Lukupo the same week ahụ ka ejidere m anyị nọ 6 months na detention before ejide Federal Fashion na Gani Adams ejideziri ha abịa kpọwa anyị ikpe the same period oge anyị nọ na 6 months ha ji nọ 6 months because that time ha na-achọ Gani Adams achọ enwetegbe ya ibilele ha nwetara ya nweta Federal Fashion ebido kpewe ikpe anyị na the same premises so ihe a na-achọ taa ka ha nwetakwe Sunday Igbo ka ha jaja ha alongside ọhịa eji na-eme this elongation but ndị gba na-eche ma enwere ihe ọzọ enweghị ihe ọzọ abụghị system of government ahapụ ndị a hapụ na ram enweghị mgba gọọmenti kwara ka ma mara ha na-aga so ihe anyị na-eme were eji nwayọ nwayọ na-eme you can't defeat a sovereign nation okay lee ka esi megide ya for over 8 days or so enwe onye nwe ebe ọ suppose na ndị agha jidere ya nụpụrụ ya ebe ahụ enwe onye ga-ama ị ga-emekwa ihe na onye ka 3 months efọrọ ya edeclare ya as a missing person enwe onye ga-ama na ebugo ya mana ha kwachiri nkịtị bụrụkwa ya bute na Naijiria mgbe a bịazi si na ebutego ya n'ụlọ ikpe ka onye ọbụla mara na eji ego that's the working of the state that's diplomacy otu aka esi eme ya ọnwụ na ebe ọ bụla anyị nọ ha masịchara ha chọrọ ikwu onye ọbụla ha ga-ekwu onye ọbụla enweghị ga-eme about it enweghị ka mmadụ na ọha bụrụ gị ya ka m na-agba ndị mmadụ ị na-akọwara ha ndị na-ama anyị maka na program go obi ha ha na robots ịma robots esi ya mee ka ọ na-eme m nọ n'ugwu ọta m na-ekwu okwu a nnukwu enweghị ha ka hụ mgbe ha bido na-akọ m maka na program go their mind against Uwazurike so ma Uwazurike okwuru okwu ma okwu m nọrọ otu ha na-akọ m because of Nnamdi Kanu change their brain program ha so onye ọbụla ị chọrọ ị na-akpọgodo ha ihe ọma ga-abara uru akọwa gị mana ndị a na-akpọghị enweghị ha ama enweghị ha what nobody knows them so onye m chọrọ ịma na otego unu kpọrọ m ka anyị kwuo ka m si ana m ekwu n'ọbụla because ndị gara a na-eme ihe na-ekwu aghọta ebe a na-aga ka m mana ọwụla abịa na-emebi isi ihe ịnọkọta ị gaghị ama ihe ị ga-emezi ịpụtakwu okwu ọ dị ihe a na-apụta isi na-eme sit at home every Monday sit at home it doesn't mean anything to Nigeria if you do it for 200 years it doesn't make any impact to them it will never change the date of court appearance it can never change it or they postpone it
another date. Njenje emenya na state their zone. Their zone influence in Nigeria. That's not like Lagos or Abuja or Niger Delta, like Port Harcourt. When part, Lagos, the economy of Nigeria, Abuja, the seat of power. On we can when ya has but it was, I mean, Southeast any part in Nigeria. That's where I was 8% impact, 8%, 8. Okay, he get your man, I have the president. I continue on every month to get here sit at home. I'm not going to go. Nobody will talk to you. Oh, your economy, your economy, all the Njenje handset, your own handset, man, like your handset. Case of Yam handset, Salama, do whatever, okay. Same Yam handset, Yam Salama, give all an call socket. Case of Yam handset, Yam Salama, give whatever my people work again. Nothing handset. Oh, what the key is, what more at your handset. So Nigeria have anything to lose, I want the whole people land. Close or all. And we have nothing to lose because you cannot force them. They said that this person has committed a crime. You cannot use force. They are sovereign state. If you use force, they kill you more. And if you use force, they detain him more. They want peace. So I can guarantee his release with assurance of peace and tranquility. Everybody to get now. Can you guarantee peace? If we release him to you, can you guarantee peace? If you say yes, if there are assurances. But if you start showing that even with his release, how about the worst? Without his release, how about the worst? That's okay, fine. It's one of the options. We have gotten him. The next option is to get you also. They start planning on how to get you or how to stop you. Because it's a state, they want peace. But many of them, majority of them, majority of them are kind of school. Majority of them, majority of them are shots. The one offices ever ask a gun. So such a person is here close for 7 days. But for a different person, when I meant to get money to feed his family, okay, I would tell you. So he got will it enhance the release of my leader? He get born and they can't patch and a message that no. It can never help him. When I ask it at home, is it what's the name? Because it can never make the federal government release him. Rather, all it can be where every Maya. That's what you are doing. You can never intimidate a sovereign state. You can never. If, like I said, if they wanted to kill Nnamdi Kanu, nobody was there in their midst to help Nnamdi Kanu. But they didn't kill him. They will always arrest us. Give us their food. If they want to poison you, they poison you and kill you. Nothing will happen. They killed Abiola, they killed Kesarawiwa. All these people are international world human beings. They died. No, nothing happened. So if you say, hey, heavens will fall, they know that heavens will not fall. That you are doing it against your leader. Okay, biko Maazị, ka m njụtụ gị nwa ajụjụ. Ikwu n'ọtụtụ ihe ugbu a. Kedu ihe ịmara ọka na-agbagwoju ndị mmadụ anya? Kedu ka esi nwee ike jidenwuo Nnamdi Kanu n'ihe ruru ụbọchị 5 enweghị onye maara ebe ọ nọ? Kedu ihe nwere ike ikwu maka nke a? You see one thing Anambra. Apụta British citizen. Give a British citizen. Nigeria decolonized by Britain for so many years. Most West African countries decolonized by Britain. You, being a citizen, not even an original citizen, but a naturalized citizen, you acquired by qualification. Doesn't mean
doing anything to pretend. Pretend can trade you off. And when he came today, like pretend, they put all their relationship with Nigeria in jeopardy because of an individual. It doesn't happen. And when they came today, America, they put all their bilateral relationship with Nigeria in jeopardy because of an individual. It can never happen. Pretend can trade you off. They can own Nigeria. Let's say Buhari now, Funaka pretend no snaka and at the time I put up diplomacy. And when they can say no, the world sees us as a very democratic nation and that follow the rule of law. Now when a procedure for repatriation of fugitives and all that. And I hide on that funny. But in that sense, they will always like to please Nigeria. It's just like Kenya. And when Nigeria for Kenya come because Kenya benefits a lot from Nigeria. Adịkwa ka netwọk abịa na ihe anyị nsogbu ugbu a. Igbo bụ Igbo, biko ọwụ anyị na Ralf Uwazurike nọ na mkparịta ụka dị oke mkpa ebe ọ na-etinye ọnụ n'ụmụ ihe. Ọ batala. Because there are sovereign nations. If the Republic doesn't do it today, tomorrow, how can they turn to require Nigeria to do it? So the Republic cannot stop the wish of Nigeria simply because of an individual. And they have bilateral relations. They have treaties they have signed. So to your question, I just think that na head property say na asato jide na head ka Kenya enwonya no maka ya all the working of the state mo ebe ono even ebe onye ọbụla n'ime anyị including me nke ọbụla ị na-arahụ ha ama ile anya mgbe Gaddafi America ga-apọmpụ petrol ya ebe Gaddafi na-arahụ na Libya ka America jiri mara petrol a whole estate ebe Gaddafi bi na the particular house and petrol ebe ọ na-arahụ intelligence. So the state Nigeria government ma ebe mụnwa na-arahụ na bedroom na-anọ ebe onye ọbụla na-arahụ ebe onye ọbụla ha biko netwọk anyị apụọna. Mana ọ na-azị apụta na Facebook, ọ na-azị stream just nwa obere dị ka anyị kpatụtụkwu ya nwa aka. Ọ pụtawala. So biko ị na-anụ m? Ihe m na-ajụ gị bụ ajụrụ m gị sị gị kedu onye ahụ isi na ị chụrụ n'ọrụ maka na o kwuru na ndị IPOB na-achọ igbu gị, onye ọrụ gị bụ ihe ahụ, kedu ka ya bụ ihe si wee pụta? Ọgbaghara. Anụ m ihe na-ekwu. Hello? Network. Daddy, ị ka na-ekwukwa okwu, anụ ọkwa ma n'ihe na-ekwu. Hello? Anyị anaghị anụ ihe ị na-ekwu. Igbo
Igbo bụ Igbo ọkwa netwọk na-echere anyị aka mgbe ebe a biko ka unu nwere anyị nwa ndidi anyị na ha akpa aka n'igwe ịmata ka a ga-ahazi ya bụ ihe ka anyị malitekwa na akpakpa nkata dịka anyị si akpa ya. Anyị na Maazị Ralf Uwazurike bụ onye nọ n'ụtụtụ a na BBC Igbo ebe anyị na-ajụ ya okwu ajụjụ onwe ihe miri emi bụ ihe ụfọdụ ntị anụbeghị gbasara nnwere onwe Biafra na ka o si were bido redio Biafra n'onwe ya bụ nke ọ na-asị na Nnamdi Kanu napụrụ ya. Mana o mere ka anyị mata na ya achọkwaghị ị na-ekwu okwu gbasara ka Nnamdi Kanu ya na ya si wee malite ya bụ ihe ka o si napụ ya, maka na ọ na-akpachi okwu azụ, ọ na-ebute iwe na ọnụma. Ya bụ onye mere na ọ naghị etinye aza anyị ụmụ ajụjụ ụfọdụ anyị kwarịrị ka ọ jụọ anyị ka ọ zaa anyị maka ya bụ okwu ndị niile anyị na-ekwu. Mana ihe ndị ọzọ na-ekwu ebe a bara uru bụ nke nwere ike inyere Igbo aka. Onye nwere ntị ọ na-anụrụ, onye makwa na-asụ ọ sụọ n'ikwe, onye na-amaghị asụ ọ sụọ n'ala dịka o si wee dị. Maazị biko ị ka na-ege anyị ntị? Ị na-anụ ihe anyị na-ekwu? Ka anyị banyekwa na mkparịta ụka anyị dịka anyị si ajụ gị ajụjụ. Enwere ike ị na-akọwara anyị maka onye ọrụ gị bụ ezigbo mmadụ bụ onye nke ị chụrụ n'ọrụ maka ihe o kwuru. Biko kọchapụ ya biko ọ dị ka na netwọk anapụrụ gị ya bụ okwu n'ọnụ. Ihe m na-ekwu gbasara ya ọ ezigbo nwa afọ Igbo and onye ị ga-achọ ka gị na na-anụkọ ọnụ, mana maka ihe o kwuru gbara m obi ọjọọ, maka aga m achọ onye ọbụla ga-abịa tisasịa ihe gbasara ọnọdụ m na ndị na-achọ nwere onwe Biafra. Achọ m onye ọbụla ga-abịa kpakọta onye ọbụla na-ekwu okwu Biafra ọnụ. Mụa na-akwado ka ndị isi niile na-ekwu okwu gbasara Biafra ka ha bịakọta ọnụ. So ewu na ị na-arụ ọrụ mụ na gị na-arụkọ ọrụ, ị naghị eme ihe dị otu a, m ga-agba gị ụkwụ. Achọrọ m onye ga-ebute mụ na fine, ekwugo m na agbagoro m Nnamdi Kanu. Ọ na ị na-eso m na-arụ ọrụ mụ na gị na-arụkọ ọrụ, ị ga-asọpọtụ m na nke ahụ. Ị gaa na-abịa na-eme ihe ga-ebutere mụ na IPOB ndọrọ ndọrọ ma ọ ibute esemokwu maka na their own interest, maka ihe ọ na-ewute gị, ọ gaghị ewute gị ọbụla bụ ka afụ na ihe anyị na-eme na-aga n'ihu. Maka onye mpụtasị ha ihe ka Nnamdi Kanu mere mma gbaghara ya, a ga-eme nke a mee nke a, ihe amaga n'ihu. Ma ọ mtụ ihe onye nke a mere mụ ileta mụ na Uchemefo na-adị na mma, and Uchemefo bụ onye osote Nnamdi Kanu. Ihe niile ọjọọ aha mere mụ Uchemefo ka Nnamdi Kanu ji na-eme ya mgbe ahụ. Mana mụ na Uchemefo na-emekọrịta maka na m chọrọ ịgbaghara onye ọbụla, maka na ọ na m agbaghara onye ọbụla enwe onye ya na nwanne ya ga-emekọ ihe. So ị bụrụ onye otu m, ị naghị akwado ka a gbaghara onye ọbụla ka emekọ ọnụ, m ga-achọpụ. Si ebe ahụ pụta, kedu ihe ị tụrụ anya n'aka ndị Igbo ga-eme? Ị ghọtara ihe m na-ajụ? Kedu ihe ọ ga-abụ, kedu ihe ị tụrụ anya n'aka ndị Igbo ọkacha ndị gọvanọ anyị kwesịrị ime ka ya bụ nwa amadi si na ọnọdụ ahụ ọ nọ wee pụta?
ndị nwe obodo ka akwaghị na ọha nwe obodo na enweghị ị ga-eme. So ahapụ m taa m ga-asị gọọmenti ha release Nnamdi Kanu unconditionally, mana ha ekwene ka ọ hapụ Nigeria. I will ask the federal government to release Nnamdi Kanu unconditionally. They should cancel every case against him, but they will not allow him to go out of Nigeria. Let him, ya nọ na Nigeria dịka Uwazurike si nọrọ, ka anyị mee ihe Biafra. Anyị mee ihe Biafra na Nigeria, ka m fụzi ka ọ ga-esi sị ngwa ndị otie ngwa ha ga-agba ụlọ uwe ojii ọkụ, ma ngwa ha ga-agbuwe mmadụ. Maka ọma eme ha anaghị a ga-ejide ya. Tie on trial. Mụ ebe a mma amewu ihe dị otu ahụ maka na mana si ndị otu m gwa gbuo na onye polisi, gbuo na onye uwe ojii, ha ga-ejide m, tie m on trial. Ihe o ji na-eme ya, a na-akụrụ ya aka maka na ọ nọ na London. Ndị ha gwa gọọmenti na ayọ gọọmenti si ha hapụ ya unconditionally, ha hapụ ya, ha release ya, mana ha ekwela ka ọ hapụ Nigeria. Ha nọ n'ebe a. Ị chọrọ ka peace nọrọ, ọ the only panacea for peace. Ana m ekwu ihe gbasara gọvanọ ihe ọ na-agba maka na ndị gọvanọs na ndị politicians awụ ndị na-ekwuchitere ọnụ ha. Maka ndị gọvanọs dịka serpent, enwere agwa na-akpọ serpent. Gị na serpent na-eme ihe, ị ga-amara ka ị ga-esi na-eme. Oge niile ejidelu m, a na-atụ m ga-eme nke a, m bịa achọpụta na ndị niile mere ji na-ejide mbụ ndị gọvanọs mgbe ahụ. Problem niile a na-enwe bụ ndị gọvanọs a. Ị na-anya taa, ịfụ na problems niile Nnamdi Kanu kwa na-enwe bụ ndị gọvanọs a na-akọsị ya. So eju m ihe gbasara gọvanọs, achọghị m ikwu ihe gbasara ha. Maka na Igbo gọvanọs bụ ndị efulefu ka ha bụ, ndị ezigbote ndị efulefu. The cowards, enwe ndị ụjọ na-atụ n'ụwa karịa the governors. Ọtụtụ n'ime ha chọrọ ịwụ president of Nigeria by zoning. Ọtụtụ mana ha mawụ president chọrọ ịwụ vice president by zoning. So ị na-ekwu okwu Biafra ịwụ their worst enemy. Mana ha ụjọ na-atụ ha mapụta n'ihu gị challenge ekpeta aka n'azụ ha na-anụ gị ịkpapụ. Ịhụ nsogbu niile anyị nwa ndị pro Biafra agitators na-enwe bụ ndị gọvanọs na-akọsị ya and the Igbo politicians. So eso nkwuwa ka ha na-eme ka Igbo ga na-achọrọ m ikwu ihe gbasara na-alụsị ọrụ ike. Even na Said Kubo ịma na ọ bụ onye Niger Delta and ọ bụ onye Rivers State. So ọkwa onye isi jiri ute ebe ahụ, onye a na-anyere ugwu na-asọpụkwara ebe ahụ. And onye m ji na-agwa gị na ọ bụ ihe m ji welie ya aka elu si n'ọnya nwa ka ọ chịwa na de facto gọọmenti, because ama m na ọ ga-arụwu ọrụ ọfụma and ọ ga-ebute ndị mmadụ kpọkọta ha ọnụ and ọ ga-eme ka ndị be ha wee hụkwa na ekwanyere ha ugwu si na ofu onye n'ime ha wụrụ onye isi de facto gọọmenti. Ihe gbasalụ ịkọnsọlt ndị mmadụ abụrụ ọhịa na-eme otu mgbe. Ọhịa ejiri si na non-violence procedure na-arụ ahụ, ọ na-eteki time. Time ka eniduru ka a ga-ejikwa wee gaa kọnsọlt ndị mmadụ. Mana ọ ịpụtasị na ọ tigbuo ụzọ gbuo ka ị chọrọ, ị ga-enwe time to do consultation, because ị na-eme tigbuo ụzọ gbuo ndị mmadụ ga-anọdụ na educate. Ọhịa m na-agwa gị na ọhịa a na-eme, yes, otu ịma isi na na-anụ olu ha na-eme ka m si na ewu na-ata ahịhịa anaghị ebe ube at the same time maka ahịhịa nọ ya n'ọnụ. Ndị de facto gọọmenti ọwụ na m na-ekwuchitara ha, awụ m bịa publicity secretary, but ama m dat na ha na-ewere ndị mmadụ na-ezige mba dị iche iche na-asị ha consult otu anyị kwude na moreover people from the Niger Delta na-asị na ha na-esi ebe ha na-akpọ m na-asị na mma maka ndị a bịara m si yes ha ma maka ha. They are doing the consultation.
unu na-akọwa na otu niile bụ ndị na-eme nnwere onwe Biafra nọ na ya bụ de facto gọọmenti. Ị nwere ike ịkọwatụrụ anyị ole na ole ndị otu ndị ọzọ na-abụghị BIM anyị maara na ụfọdụ n'ime ha? Ị nwere ike ịkpọrọ anyị one ka ha dị nọ n'ime de facto gọọmenti a? It is supposed now draw their publicity secretary or their director of publicity. I got I'm not in the medical and Mani iso n'isi afro kpakpawa ogbu ha maazị. So ihe mma bụ na him myself wo onye otu de facto customary government and ha nwe ha na-akwanyekwara m dịka onye bidoro njem Biafra nke ọlọrọ ọhụrụ a pete mma bịa na-anụ sitere ha ọrụ ha dị suppose ịnụ maka ọha ma jide records mara mmadụ one groups one ha nwere eji m de records ya so mma zawu ajụjụ m na-amarọ otu o siri wee otu m ga-eji azagbu ya. Maazị, o nwere ihe i kwuru mbụ metụrụ m n'obi m si ka m jụkwa gị. Ị na-ekwu na otu a Nnamdi Kanu si bụrụ onye Britain bụrụkwa onye Naijiria na-enweghị ihe ha nwere ike imenwu inye aka ka ọ pụta? Ele ndị na-enye aka ka ọ pụta ndị Britain? Kedu uru ọ bara ha? Maazị, ajụjụ ka m jụrụ. Reciprocity law and international politics. Britain ga-ewe the two options, Nigeria and individual Nnamdi Kanu. Kedu uru Nigeria bara ha? Ewezga Nigeria taa na Britain nwere ike agaghị enwe ọkụ, agaghị akwụ their workers' salaries because of the money ha na-enweta from Nigeria, crude oil. This crude oil will have to solve their problems. So Nigeria cannot compare an individual to a whole Federal Republic of Nigeria. I mean, it's incomparable. I mean, I can't place it. Even it's incomparable. You know, Nigeria see ha ga-eme ya, mana enwere ebe ọ ga-eru ha mee ya indirectly. Ọ dịka ọnwụ ha na suspect ma ha aka ha na ya ma aka ha nọ ya. Mana share intelligence. The two countries share intelligence. All through intelligence ka Nigeria dị mara na ọ gara Cameroon. All through intelligence ka dị mara awa o jiri buru ebe a ebe ọ nọ eji jide ya. Onye ele ndị share intelligence all the two countries. Ele ndị gwaga Nigeria lekwa na ọ hapụla all from that place. Do you understand it? So I mean, Nigeria nwere embassy na Britain, na London. Britain nwere embassy na Abuja. Not even, you know, so, kehende ha na intelligence. So Nigeria, Britain has severe relationship with Nigeria just because of an individual. No matter how important that individual had, it's impossible. Very, very impossible. Unless you're not married. They will pretend as if Naka Hanoya. If you can make Kenya say Naka Hanoya, Namapa, Hagaputasi Naka Hanoya. Haka Putasin Naka or Nigerian police game not the arrest na Kenya or Kenyan police. May arrest. But after Hagwago, all diplomacy, that's how it goes. Maazị, ajụjụ nke ikpeazụ m chọrọ ka m jụọ gị, ịma na wiki gara aga mgbe onye chịburu Naijiria bụ Babangida mere emume ịgba afọ ya, ịpụtara kwuo na okwu n'okwu mbụ na okwu ahụ o kwuru masịrị gị, ya bụ ị na-ekwu na ọ sị na onye ga-achị Naijiria ga-abụ onye ruru ma ọ bụ onye na-erubeghị afọ 60. Ama m kedu ihe mere iji wee sị na ya bụ okwu mbụ o kwuru bara gị n'uche, ọ masịrị gị? Yes, ịna-anya taa ndị na-achị Nigeria taa bụkwa ndị kachiga Nigeria since 1960. Cheke on dami
ndị amị niile wụ nọ 20 years 21 years mgbe na independence bụkwa dịka na-achị today. Obasanjo ọchịchara as a military head of state bịachi as a civilian head of state. Buhari achịala as a military head of state bịa-achịkwa as a civilian head of state. Ịfụ na problem niile anyị na-enwe na Nigeria taọ ndị a niile na-akọsị ya. Problem niile anyị na-enwe na Nigeria bụ ndị niile chịrị Nigeria from 1960 ka na-achịkwa up to today. Maapị Nigeria inwe breeze iku ume bụ wepụ ọchịchị n'aka ndị a niile chọọ ndị ụmụaka ị na-ekwu 60 Babangida kwuru 60 or below 60 ma na-ekwu from 45 to 50 years. Obama bụ the president of Nigeria between 45 to 50. America. Who the president of America from 45 to 50 years. Even the president of France, everybody even 45 years. See, Nigeria, Nigeria. Even up to today, there are some governors I know so well, they below the age of 50 or 50, 55. Now, actually, their states very well, who are doing well in their states. Such people should be supported by people like Tinubu, Bola Ahmed Tinubu, and people like Atiku. These people should step down for this younger generation. We are blocking the future of the younger generation. Umaka, these old people from 1960 leadership to the present age, who have collapsed Nigeria, and when he naga of Nigeria on the 1960 annual row, now, Chichi, there were all Chichi, new Montakere, Indiano, even a government staff, that some of them on a Senate, some on the House of Representatives, some are governors. They should be the people to lead and rule Nigeria for the betterment of the youth and future generation. Mana maazị ụfọdụ ga na-asị gị na ọ bụkwa anụ ihe gbasara afọ mmadụ dị bụ ihe bụ nsogbu anyị nọọ mmadụ ịmata ọrụ ya. Ụfọdụ ha ga na-asịkwa gị na Joe Biden nke Amerịka afọ ole ka ọ dị na-akpọkwa gị aha ndị ọzọ. Kedụzi ihe nwere ike ikwu? Laya ka ngwa gị ịma igburu ị na-egbu anụ igburu uru igbunye n'ọkpụkpọ igburukwa ọkpụkpọ igbunye n'uru. Joe Biden ịma na ọ bụ vice president Obama ya vice president Obama ya ma tụrụ Obama mgbe Obama nọ bụ president of America ya ma tụrụ ya n'afọ in age but those the president ma na-asịkwa na Nigeria anọtụkwanụ ewere ụmụntakịrị a the youth nyetụ ha ọchịchị ka marakwa na compare two of them enwebụ onye youth so onye youth pụtatụrụ na ọwụrụ na youth pase Jonathan nọ 50 something mgbe ọ president but ifuru ka ọchịchị ya dị mgbe Jonathan nọdụ a ndị a niile pụtata asị na a ga-anwụ anwụ a ga-ekwu ekwu na taya ọchịchị ọkwa ha bịala ugbu a chịwa people ndị dị ka Buhari ịhụra ka ihe si edere mana ị ga-akọmpa ọchịchị Jonathan na Buhari ugbu a but achọrọ m ka a ga lower than Jonathan with all these youngsters ụmụaka niile a governors today na states some senators nye ha ọchịchị na ka ị ga-apụ Nigeria ga-eche apụtakwanụ along the line onye nọkwa 65 70 can still be president but let our concentration be more on the youth. Ndewo ikwuole ya nke ikpeazụ m ga-asịkwa gị nke ikpeazụ na-ajụkwa ọzọ na-agakwa nke ikpeazụ bụrụ asị ugbu a restructuring na nnwere onwe na iweta onye isi ala Nigeria, kedu nke ọ dị gị ka ọ ga-aka dịrị anyị mma n'ala Igbo? Ihe m ga-asị ndị Igbo chọrọ nnwere onwe freedom. Ọ bụrụ na nnwere onwe adịrọ mma anyị ka asị ndị Britain bịa chịkwa n'anyị mgbe Britain na-achị Nigeria ihe dị mma karịa otu ọ dị taa. Enwere mgbe ịbụ one Nigerian
naira dịka the equivalent to £1. Mgbe m gara India, one Nigerian naira dị valuable nwere ugwu karịa one American dollar. Mgbe m si Nigeria gaa India ego akwụkwọ. So anyị ka asị ndị Britain ha bịa colonize anyị chịba anyị, maka Britain colonize anyị chịba anyị, at least insecurity anyị nwegata anyị gaghị enwe ya, onye ọbụla ga na-anahụ ụra ọfụma. Mana anyị lechara anya sị na odo na ọ na Britain bịa chịwa anyị na ọ ga-adịrị anyị ma anyị sị mba. Network abịa na Igbo biko unu ahụ na ka netwọk si enye anyị nsogbu ebe a n'ụtụtụ a. Mana anyị ga-eweta mkparịta ụka na isi njedebe because na Restructuring na gịnị na Igbo president enweghị ndị ahụ eme. Biko anyị anụchaghị ihe ikpeazụ ikwu maka netwọk bịa kụchapụ gị. Kedu asị m na freedom Biafra ka m chọrọ na achọghị m restructuring president of Nigeria of Igbo expression. M chọrọ Biafra si na ọ bụrụ na anyị chọrọ ihe ga-benefit anyị ga-asị ka Britain bịa chụwa anyị, ọ ga-akara anyị beta bịa chụwa Nigeria. Mana n'ebe anyị chọrọ independence ọ anyị ji Britain lao ndị ka maka esi achọ ọchịchị ha lao ka Nigeria chịa onwe ha. Na ebekwana anyị chọrọ ndị Igbo si anyị chọrọ inwere onwe anyị, ọ ga-akara anyị maka anyị nwee Biafra ka anyị were aka chịa onwe anyị than restructuring ma Igbo president. Mụnwa chọrọ freedom Biafra in place of Igbo president or restructuring. Ndị maazị ikwulite n'okwu a anyị ga-ahapụ gị ugbu a ka anyị ihe m na-ekwu gbasara Nigeria bụ a na-anọ n'ala were atụ n'elu aka ma ikwere taa ma ikwere anyị ka nọkwa na Nigeria until anyị enwere onwe anyị ka na-apụta asị na Nigeria anyị chọkwara ịga ofesi anyị were Nigerian passport were gaa ọwụ Nigeria ka anyị ka nọta onye ndị na-ekwu okwu na ka a hapụgodu use ka ndị use chịwa Nigeria ka ihe dịtụrụ anyị mma a ga-adị ndụ ma na-enweta Biafra. Mana times na-ekwu okwu ndị mara sị ọkwa na-ekwu okwu Biafra na-ekwu okwu Nigeria ọkwa ị ga-adị ndụ ma na-enweta Biafra and na Nigeria ka ị ga-anọ dịgodo ndụ ma nweta Biafra. Mana asị between Nigeria and Biafra ka eke m chọrọ Biafra and not Nigeria. Ndị maazị ikwulite na ya bụ okwu Igbo anyị na maazị Ralf Uwazurike bụ ihe nọ na ọ fọrọ nwatakịrị ugbu a ka ọ ruo ọkpọrọ n'otu awa ọ nọkwa na-atụnye anyị azụ maka uche ya, ihe ọ chere maka anyị malitere na redio Biafra ka o si malite ya wee tinyewe ọnụ na ihe gbasara Nnamdi Kanu na ihe a ga-eme ka enwee ike hapụ ya, tinyekwa ọnụ na ihe gbasara Naijiria otu ọ dị ugbu a na otu o kwesịrị ịdị ka ihe dịrị ndị Igbo mma. Anyị tinye n'ọnụ n'ọtụtụ ihe. Maazị biko anyị na-ekene gị ebe ọ dị ukwuu maka iwepụtara anyị oge bịa na-anọnyere anyị na BBC Igbo. Ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị gị na mma ịnọ. Biko anyị ga-achachi na ebe a n'ụtụtụ a. Onye ahụrụ tata si nkwa ya echi. Aha m bụ Maazị Chukwudi Santos Nwokereke Nwodumma, nwanne ya gburu ịnyịnya gbuo ehi. Ọ mụ na ebe a na-ekpokọtara unu ihe atata na BBC Igbo. Ka ọ dịkwa n'ụbọchị ọzọ, anụ gbana taa echi ka bụkwa nta. Ndewo.